Anambra State Sector Commander Federal Safety Corps eguzobego ịchụ nta nkwado na ịgbasa ozi na Unizik Junction Ọka ka akụziri ndị mmadụ ọkachasị ndị na-anya ụgbọala na ndị na-aga n'okporo ụzọ ahụ mkpa ọ dị na-esi na ya bụ akwa nke akpọrọ pedestrian bridge ndị mmadụ ga-esi wee na-agafe n'agịga okporo ụzọ awara awara nke ọzọ. Emmanuel Okoko wetara anyị ozi na ya bụ mmemme na ndị Federal Safety nọ na-ekesa akwụkwọ flyer na akwụkwọ ndị ọzọ ha ji agbasa ozi maka ọghọm ndị niile na-agbafe okporo ụzọ awara awara na-esi na ya bụ akwa wee gaa ma mee ka mata na onye ọbụla nupụrụ isi na ntụziaka ma ọ bụ enwudoro na onye ahụ ga-ata ahụhụ kwesịrị ya. Ka ọ na-agwa ndị nta akụkọ okwu na ya bụ njem onye ji ọkwa Anambra State Sector Commander nke ụlọọrụ FRSC bụ Oriakụ Joyce Alexander nke ọ bụ onye nọchite anya ya bụ onye ji ọkwa Deputy Corps Commander bụ Oriakụ Christy Okonkwo kọwara nnọọ ya bụ njem dịka otu n'ihe ndị so na mbọ dị iche iche ya bụ n'ọrụ FRSC na-agba ịhụ na okporo ụzọ awara awara niile dị na steeti a bụ nke ihe mberede okporo ụzọ benete na ya ma kọwaa na ya bụ iwu enyere ọhụụ ka ndị mmadụ ndị na-aga n'ụzọ ya bụ Unizik Junction dị n'Ọka were ya bụ akwa ngafe akpọrọ pedestrian bridge alụrụ n'ebe ahụ were na-agafe okporo ụzọ awụla awụla ahụ maka igbochi ihe mberede. Oriakụ Alexander gara n'iru kọwaa na ya bụ n'ọrụ FRSC Anambra State nwere nnọọ atụmatụ ijikọ aka ọnụ ha na ndị ọrụ nchekwa ndị ọzọ ndị gụnyere ndị ọcha brigade, ndị uwe ojii na ndị ọzọ ịhụ na ndị mmadụ rubere isi nye ya bụ iwu ọhụụ ewepụtara maka ichekwa ndụ ndị mmadụ na ya bụ okporo ụzọ awara awara ebe o kwuzi na onye ọbụla ejide nke na-eji ya bụ akwa ngafe wee gafee ya bụ okporo ụzọ awara awara ga-abụ onye a ga-anwụchiko ma bụrụ onye a ga-ata ahụhụ ruru ya. Site n'Ọka, abụ m Emmanuel Okonkwo.